All you know this video. Not to make a share button. Get to house here. Kelebe mwe kuke. Kelebe mwe kuke. Mwe kuke. Okuki Igbo. Okuki Igbo nwa dibia. Ngo okpala Okoko Promax. Kelebe ono. Eshe no weze mmiri. Eshe na enyi mmiri ka owo. Kelu ndo na entertain all this while. Agwa ha na Evangelist Ebuka Obi enwero time. Zion enwero time for ide kwu ọnụ efu maka na aha ebu ịgba na-eti ọnụ. Agwara m ụnụ si ụnụ na agbara aka na-azụ ana onye jiji ana akụnye ji n'ala. Ọhanụ mmiri taa mkpume ya ofuru efu ite ahụ ọ na-esi n'ọkụ ọfọzi nkụ o ji wee kwa ya ọkụ. Ọhanụ mmiri taa ọnọdụ ndị mmadụ nọkọta na-atụ excited over nothing. Mmemme a na-eme n'udu mmiri ọkwọsị na mmiri ya eburu mmadụ. Kedu ife mere taa ofuru efu ka o jewe holiday osi ngo okpala gbafere overnight. Ọfụkwara ife mere taa ọfụkwara ife mere today ka nna ajụ. Ọha nwezi mmiri taa ndị ala a na-eme anọkata na a na-eme kasị anọkata. Look, let me tell you, onwe ndị a na-akpọ enemies of progress, enemies maka ọ bụla one person. Ịghọtago ndị na-eri amoosu, ndị na-eme asị na obodo ọwụ na-enwere ndị ndozi na-enwere ndị nkwụsa. Asịrị ngo na onye ọwụ na onye nke ọkpala biniri against this progress na-abatara nga ọkpala, whether through any wayo means or through any cook up story. Onye awa amoosu ka ọwa, onye awa ekwensu ka ọwụ. How can you people be waiting Evangelist Ebuka Obi to settle you people for what? Transactions with government, which the fact and every single thing was there. The names of every single person who received money there was written down, called out. Na that press conference by Commissioner for Lands Kogunu. So reason the defa na-ekwu na-abịa na ha na ha n'ike. Inyo onye egbo efu na ife awụ m isi akpụ na ụmụ ofu ogeri jos malite chọọ ka ha marụ na-eme ya wuwu na ya nọkọta kpọ ha n'azụ were ego donwe ha. Mana ekwuru m na isi ime ya ịbịa ka nwa mmadụ ya da akpọ kwirikiri ọnụ na-akpọ na-achọkọ ichi ime ya ịbịa ka nwa mmadụ. Ịghọtago? In Zion, enwere plenty there, plenty to even give you, plenty a na-enye even strangers. So ipi onwe ka akwa bịa ka nwa mmadụ enyere ya aka ma ọ na-emidire enyemaka, mana ọtụtụ gaga niile a na-eme nwere ebe ọ ya ebuju ụlọ. So kelu mmiri ke ndị nọ na-eme ike agba m ụnụ na Ebuka Obi enwere time. Evangelist Ebuka Obi enwere time for you people, and Zion enwere time for you people. Activities do too much. I'm also going to squeeze time. Go we cover, contain the whole activity, series of activities. And we pay attention to Mubisagon. What I go? So I just say, from then I say, let's get update. This is all because there will any update after all. What I go? Any update after all. So when we call Worona, Uncle Oja Payi Teye, Oko Adrozi. O nwere ike wụ na mmiri nke ọhara nyaahụ eburu n'ite ye gbafelu, ma wụ na mmiri eburu na nyawo onye gbafelu. Then those people are na entertain Okongwu dibia gbadebe ọsọ ya na-agba n'ime ọfịa, agwọ ya ahụ one day n'ime ọfịa. One day ihe esi n'ime mbụbọ gbara ọsọ na-agbapụta mashin ma moto akụtuo ebe ahụ na-agba ọsọ. Amam onye na-adese video ọ na-eme oge ọ na-isi n'ime ọfịa gbapụta, oge ọ na-isi n'ime ọfịa gbapụta. Ịtọnụgo onwe ya into a confirmed content creator. You create content with anything and everything in follow. You got to go. So, keluzi ogwu na go. Ụfọdụ na akpọ mezugo bịa kwuo okwu ọ bụrụ ife niile ka mma ade ekwuru okwu. You got to go. Oho ijiji fefe ịsa ya okwu. Ikuku kugharịa ịsa ya okwu. You got to go. Sometimes silence now the best answer for Ofeke. And since Nanda emego onwe ha, not only Ofeke, but ha upgrade go onwe ha to Ofeke Promax. Sometimes simba hankete hapo wakurikuri
kpọkwuwe ha gbogwucha ezu ike mmiri o buru ndị mmadụ today nwaanyị na ya egosiri ozighị update ebe ndị mmadụ ji umbrella tata because the weather is so bright today nyaa mmiri idu n'igwe o zoro na Nnewi o zoro na Lagos o zoro na Ogun State o zoro na Owerri o zoro na Aba o zoro na Port Harcourt o zoro na Oyo State o zoro so many places even na Abuja mmiri zoro na almost majority of mmiri zoro even in the weather forecast yesterday a fear unlike today the sunny one day share this video the other go share this video ozimgbe nyaa na atọ ha does it mean na ha alpha update ha ya gbata update agwugo nwokoko na-echekwa ka ọ maa na mmiri odu n'igwe taa ka o woo china ọfụ na mmiri adịrosi n'igwe ọ gbafuo ife ọzọ nna anọwo n'ọdụ ka ndị Zion osi Lagos kpọta ndị na-achụ mmiri ekwefụrụ ndị ahịa emekwata isi n'elu ihe isi na anaghị isi ebe a but anyị ya chụgharịgide unu ọtụrụ ụbọchị ụnụ ya agbakpu n'okpuru 911 ma ọ ụbọchị ụnụ ya agbakpu na trailer Adangote ma ọ ụbọchị ụnụ ya agbakpu na transformer ọkụdụ na ụbọchị ụnụ ya eme mistake felu ka wish ka nnụnụ wee fego n'elu high tension wire that day anyị agụọ ọgwụwo until that day I am married that no ọgwụwo mean is finished. Share this video. Ezugo.